from home. Aku tak ada kau guna mandai channel nak. Ayah nak ni me pata. Ya, ugo pata oh. Rekor melajar kau. Gaga with the gonya mama. Gaga with Kau di segi kana buku. Ia di kemana buku akan wani nak tak jam bahasa putar nak jadi bukan ada tu semua ini lu. Kalau kenanya nak kita jangan beranca. Yang nak kena cipu menguap nak kena cipu kumang. Rigo lu berapa mata ke apa jangan pula lah ya kita apa pula kuah. Is the best that way. Kita jangan kau ini aku lah. Awam. Onye na-arụ obi eso nga ndị nchie ndị mbụ na ndị egere ga na-abịa ezuru ike ndị nke mmadụ kọrịsa apụ ọnụ bịa nga anọ na-akọrị onye buru ihe ọjọọ bata mbụ ọnụ na nkọrị na emichi na unu gbuo ya anwụ a ga-eme emume emecha ya akọpụkwa ụnụ otu ochie mgbe emechara ya ụnụ bịa sọ na ngwabata na anyị emechiede nka bịa nọrụ n'ala echa ụnụ ga-anọrụ ala ụnụ nọrọ ụnụ ọkwa foreva onye aka nụkọta ahụ adịrị ezinụlọ n'azụ onye aka ahụ ihe na-eme ezinụlọ nso na-ama maka ya maka na nwa nwata soro mmụọ bịa nọrụ ala mmụọ ga-agasị nwata ya nọrụ ala were ihe ọ na-achọ maka ihe ụnụ mmụọ nke ụnụ nọ ihe ụnụ hụrụ anyị rigoro elu ọja ya ga-ahụ ya anyị wee tụ ụnụ bịa nọ n'ụbọchị taa onye ọ na-aji ihe ọjọọ bịa nga na ka o wee leta obi ya ka ọ mara ma ihe mere obi ka ọ bụrụ ihe ụmụaji o ji egwu egwu ụbọchị onye akpọrọkpụ nga ka ọ ga-anwụ ga were ihe oge eji alụ ọ ga alụ ile ya gara aga ọ ga-agari agarịkwana aga na-alụ alụ ọ lọpụtara nga ya na-ele obi ya anya ya nwụnyekwa anya ya ụta nchikwa ka ọ ga-echi arụ nnukwu mmụọ nta mmụọ ọjọọ mmụọ ajọ mmadụ mmụọ niile ka n'ike na nke onye ọra na-akụ ike n'ike n'iche n'iche ike nke ji odokwutere asa che ndị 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 nwere ka nọ nga kwụre n'ihu mgbe onye ji ajọ nwe na-asị ihe ọrụ na-abụ ihe ọma ga-abata nga na mma na-agaghị egbochi ya Ogwu jiri ma tiwokwute Kongo ayagara samanwu Ogwu jiri ma tiwokwute Kongo ayagara samanwu Ogwu jiri ma tiwokwute Kongo ayagara samanwu Kongo ayagara samanwu ayagara samanwu Maja que isso é, vem agora.